Mama m bụ ọ nọ na di achọ di. Ọfụma agbọghọbịa sị m na according to papia na papia si na ya nọrọ mami anya na ya na-abụ wee bili. O wee mụtali ofu nwa nwanyị. Ha wee nwee obele okwu mami a wee bido wee kwụghalịba. Ka notisi na mami a na-akwụghalị nya wee kwụsị imetụ aka na o nwere ife jikọzi fado ka di na nwunye like n'ise ibongi o mana fa bụ n'ofu ụlọ. Ha wee bie no mesiro 6 months nye notice na nwunye dị ime. Nya wee jụbịa wee si a na adụ sure n'ime enonwedo na ọ bụrụ nyanwa tụbara gị a. Papa ịghọtago na o gheri ọnụ ọgbụ ya nkịtị si anya kwughelibe ya gba nkịtị. Afọ ime na-ebu mana ya mụrụ na nwunye etinyela akwụkwọ obodo oyibo ije ebe ọzọ. So ka afọ ime afụ na-ebu akwụkwọ obodo oyibo nwunye pụta obulu nwa afọ jebe obodo oyibo. Wee lụọ n'obodo oyibo mụọ onye ọbụla nwa nwanyị na ọ kpọkwala ya agwụ ya ahụ. So kwana ya na ife ọka ji na-akpụ ya maka nwa nwaanyị afọ ọ mụọrọ ya maka na ọ hapụọla ya nwa nwaanyị afọ ọ mụọrọ ya wee bụrụ nke o bu n'afọ wee jagwala. So nwa a wee na-eto wee togide wee mala ife na ya gụrụ akwụkwọ gụọ akwụkwọ ọfụma and na papia nke nọ na Naija nwere ezigbo ego na o nwee companies ọ na-manage. So kwana ya o wee na ofu mbọsị ya wee kpọọ mami ya wee jụbịa wee sị kedu onye bụ nne ya. Mami ya wee sị ya no nwoke afọ tụbala ime ọ kpọọla ya afa nwoke tụbala ime which nye amarọ maka ya. And na mgbe ya na-agwa anyị ife na ya agba akwụ maka papia nke bụ papia now. So kwado ọkpọsịala ya afa ya wee na-asị ya ka ekwenụ the guy ọ sị emesie ka ya kpọọ ya ka fakwube na fonu nke nwa. O wee luo one day ya wee na-asa achụ ụlọ wee fụ dọkụmentị mami ya wee fụ marriage certificate dị na ya which bụ afa nwoke nụlụ mami ya izizi nke ọ nọ na bie wee tụlụ ime. Na o nwee nọmba ya fụla ebe afọ na that marriage certificate ya wee kpọọ dị nọmba wee nweta nwa ya nwaanyị nke mami ya hapụrụ wee jebe obodo oyibo wee jụbịa kedu onye ọ bụ. O wee kọbalị ya ya wee si ya ma ọ maala onye dị otu which bụ papa fa. Ọ si ya na onye ọ na-akpọ bụ papia. Ya wee si ya kedu onye bụ mami ya. O wee kpọọli ya afa mama nke mụlị ya kịta. Ọ sị bụ nne na ọkwani ahụ si m ihe nke a gbasasị anya ike kwụla ọtọgwu ya ya mara ife a ga-eme. Ya wee jụba dịga wee si ya na ya chọọ ka ya kwuolu papia ahụ. Ya na ya na-abọ na-akpa kpagide olu ofu ụbọchị papa dịgal wee bata ya wee jụbịa o wee kọbalị ya wee si ya na mami ya si na ọ bụrụ nyanwa tụrụ imie mana nyanwa na ya mana ya na mami ya anara anọ na ya mara onye ọ bụ mana omenala Igbo na ya dụ sure na ọnwụ ya ka ọ bụ maka na nwaanyị nọlụ n'okpuru nwoke wee tụọ ime as long as na ya na ya na-aba ka gbasara na nyanwa bụ nwa ya. Ọ sị m nne ka this man gwara ya ihe a na ya dị very happy maka na ya enweghị sister maka na ya dị ịmagonu onye nwere nwanne ya na this girl wee bido wee tọba ụtọ ya na papia na-atọfa na-akpa mana mami ya amara. Ya wee gụsị akwụkwọ nweta ọlụ na-alụ ọlụ. Papia wee sị ya na ọ bụrụ na ọ nata Naija ya ga-ekenye part of ihe ya nwere asị nwa ya ebe ọ gụrụ akwụkwọ rinne ka ọ bata ka ọ bịa soro ya manage be company. Ọkwa ịghọtago. So kwana ya ya wee kpọọ mami ya wee gwaba mami ya ebe afọ ka mami ya nọ wee malụ wee tie wee sị ya kedu ife o jiri wee gwa ya na ya na dịga anyị na-atọ. Ya wee sị ya na ya chọrọ ịgwa ya because na ya mara ife ọ na-akọ na onye nke nwa bụ nwa ya ọ sị na ọnyanwa mụrụ ya ka ya ma alụbe sister and na onye nke nyafụ marriage certificate ka ya ma alụbe fada na o nwere onye ọzọ ya ma. Mami ya wee je kpọọ da guy esi ọtụbalị ya ime ya gbara na ya na mami ya ka na-akwụ the guy wee kpọbịa wee na-asị ya na ọnyanwa bụ papia o sikwa nka ọ pụọ nka. Ọ sị m nne na ihe niile ha na-aka na onwe dị nke na-apị ya ntị maka na ya na nwanne ya nwaanyị na papia ebidugo a strong relationship without mami ma. Ya wee sị na ya ga-ana Naija o mami ya ajụ ya wee yọba mami ya sị ya na ya ga-na mami ya ajụ ya wee sị ya na ya abụgola adult wee naba Naija. Ya wee naluo Naija ha wee kụzibelie Igbo wee kụzibelie tradition
ebe afọ ka ya nọ wee mmadụ Igbo onye na-asụlụ m kịta akwa ịghọtago na ya do happy na papi anụwanya na-agwa anyị ihe a ekenye gị oke na kọmpani ya na-alụ ọlụ kịta ebe afọ obele kọmpani fa na manage and na ya chọzi ije obodo oyibo na ya chọọ ịnọzi Naija with nwanne ya nwaanyị elder sister ya. N'ihe bụzi nsogbu kịta ahụ na mami ya na enyi ya nwoke jeze kụkọ wee bịazịa kịta ịbịazị ya azụ a na-ekwu enyi mami ya wee wepụ okwu kọt si na papa nyanwa na alịa nwa ya akwa ifugo so ha ncha niile wee jebelu kọt wee luo na kọt ewesị na mami ya ga-abịa ka ọ zala ọnụ ya mami ya wee bịa wee jụba mami ya wee sị kedu onye mụrụ ya mami ya wee sị na enyi nwoke mụrụ ya regardless na ya nọ be die wee tụrụ ime akwa ifugo so kọt wee jụ anya wee sị anyị abụ adult kedu onye ọ dị aka ọnya mụrụ anya wee sị ha na this man bụ onye ya ma alụ mụrụ elder sister ya bụ papi ya mara onye ọzọ ndị na o nwere onye ọzọ ya mara a na-akọ akwa ifugo kọt wee sị ebe ọ bụ na mami ya amarọ bikos na obube nwoke wee tụọ ime akwa ịghọtago na faman sicha datin maka na ihe etego ezigbo aka na ya ga-eje ka eme DNA ka amala onye bụ papi ya ọ sị m nne na ya na ebe afọ sị ha na ya chọrọ DNA maka na ya dọ happy and na omenala Igbo akọva gị na ya chọrọ akwa ịghọtago kọt wee sị ha na baka ha jechee nya eche ọ sị m nne na ya chọrọ ime DNA papi ya wee na-ezi ndị mmadụ abịa na-ayọ ya ayọli ya gbogo nya ọ bụrụ papa nke ya na ya na-abụ nọ enyi mami ya wee na-ezi ndị mmadụ abịa na-ayọ ya ka abịa mee DNA mami ya na-ayọ ya sị biko ya mee DNA ọ bụgodu na ọ chọrọ iso the man just to clear the air ka amala onye bụ nne ya bikos na etu o si gbatakwụlọ kịta na fema nyechezi account of ihe melụ mgbe afọ akwa ịghọtago ọ sị m nne na ya chọrọ ime the DNA maka peace nke maka na ya nwee ike ya mee the DNA na-ebido kịta chebe onye bụkwa nne ya ma onye etinyebelu diga ya anya ma onye ebido ịmagolu mebeli ebele na ya chọrọ n'eziokwu na ya mee the DNA na ya ga-enye mami ya peace nye nwoke peace mana nyanwa ga-anọzi na ọgba aghara na ya chọrọ ya o fa na-ayị anya ajụ o mana ịgbago nọ mmadụ ka ya bụ ya wesị ka amala ife ndị mmadụ lo mana mami ya adọrọ happy enyi nwoke adọrọ happy na-aṅụ iyi ihe a ga-eme ifela ada emie na ịbata be nwoke ibe gị tụba nwunye ime ọmụọlụ gị nwa ọbụgodu na gị nwa mụ nwa afọ ifela ọ na-emekwe gị ị na-echekwa ihe eche ụfọdụ ndị mmadụ sef I don't know ọ sị bụ ndị ya chọrọ ka ya bụrụ nwa amụtọrọ amụtọ na ya chọrọ ya ebe omenala Igbo kọvala ya asị nwa disman na echizuga bịa chọrọ ịnọ na papi ya ji ego na nwanne ya nwaanyị na-eme ọfụma na fado happy kama na ịmago na ọmami azụrụ ya and etunụwa ọdọrọ happy nọ na-ewutie n'ọnya ka ajili wee consider bịbịa jụ ma ọnya ma etu a ma onye eme n'etu a unu kwesịrị ịghọta nwaanyị azụrụ gị from 0 to 100 ọ bụ ịghọtago mana nwoke nke ya chuzulu bụ papi anya fụlasị papi ya si ya ife dị ya mmanya mee gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi alụba aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.